ebe ọ na-eme video now ma on drop ha any video even the mother ya da ajụ m wo where is your queen, where is your queen mother, where is Ogechi, where is Ogechi? Ezugo kere ebe Ogechi nọ. Ezugo no ngola natala Ogechi. Ezugo no ngola pụtara Ogechi. Mụ wee decide go ka m gwa na ebe Ogechi nọ, ka m wee zuo ike, ka conscience m nwa wee zuo ike. Because now the truth of the matter, na ike abugom. I'm very tired. I'm tired of all this. And ana m afọ ebe ndị mmadụ na-ekwu na Ezugo ha back ya na off, na onye ọna dị involved back ya na off, na ọsọ Ogechi uzi onye fọrọ na onye ọna abandon go Ogechi. You people are right. You ought to go. So I have decided to tell the world where Ogechi is, and also tender an unreserved apology to all the people majorly by supporting Ogechi. I'm doing this out of my own mind. Nobody pushed me into doing this, but I decided to do it for the sake of my conscience. The other, maybe I will be the person to end this oku on Facebook. So therefore, I have decided to tell people where Ogechi is, and I hope my people will not feel disappointed by my actions. I hope my people will not feel disappointed. I hope they will find a place in their heart to forgive me. I hope Antioche will find a place in her heart to forgive me. But it is too much. I can no longer say anything. I can no longer comment anywhere without everybody asking me, where is Oge? Where is Oge? Where is your queen mother? Where is your queen mother? You have done this, you have done that. I am tired of it, and I cannot continue. So after I consulted one or two persons, the consultation ended yesterday, and I took advice from one or two of people that I respect so much. And after I slept yesterday and still thought about it all through the night yesterday, when I woke up this morning, I decided to let the cat out of the bag so that my conscience will be clear. I will once more apologize to Oge and all the people that are counting on me, all the people who have confidence in me. I don't know if I'm going to call this a betrayal or what, but I am sorry and I apologize. But for the sake of my sanity, for the sake of my sanity, for the sake of my sanity, I am deeply sorry, and I take responsibility for my actions. Now, let me tell you where Ogechi is, so that from there you will know exactly what to do from there. And after I have said this, I don't want anybody to ever disturb me about Ogechi again. Ebe Ogechi no webe. In fact, according to the story, ekwu na that day Ogechi sugbo wee pụta. No gakata alute somewhere. Ndị ya na ya nọ sị na ha na-ekwasịrị anya afọzi Ogechi n'ime moto.
achọgharịba kwazi Ogechi achọgharịba pụtakwazie kwuru n'anya fụkwazie ka Ogechi na-agbago n'eluigwe na-agbago n'eluigwe na-agbago n'eluigwe na mgbe ahụ ọ na-agbago n'eluigwe na ọ gwara ha na o kwuru na ọ ya emeki history na Facebook make history na Nigeria and na mba ụwa in general. Ogechi na ozi ebe a na ife ọ na-agwazi ndị mmadụ jezienu gwa ndị mmadụ na ọ na-afụgo the second Methuselah na nke a merụ n'ihu unu na agwaghọzi unu ya agwa asị onye aka ịkpa nke ọ sị na ọ gwara ha sị ha jezienu spread ya the gospel gwanụ ndị mmadụ na ọmụnwa bụ Ogechi wu the second Methuselah na mụ kwuru na mba ụwa ga na-ekwuriri maka m wee sị ka ịkwa nke na mba ụwa ga na-ekwuriri maka m. So ọwụ na ị ka na-ege ntị amụrụ m ife ị na-achọ ka ịnụ amụrụ m ife ị na-achọ ka ịnụ. For some of you na-ajụ m ajụjụ agwago m unu jee na family bụ unu iru ebe a Ogechi nọ na one of the rooms ebe a it's just you onye visit your house. Go there, she's there waiting for you. Why are you asking me where Ogechi is? Kedu ife ị na-ajụrụ m ebe Ogechi nọ? Ogechi nọ na your family house. Una ahụ nọ ha were ajụ o divide onwe into una ahụ nọrọ cha na part by part ahụ nọcha na each and every of your family compound in the village. Nke a adịghị onye mgbe ị na-ayọcha asịrị sepụ na aka na asịrị ada akwụ ụgwọ asịrị ada akwụ ụgwọ sepụ na aka na asịrị kudozie na asịrị ya na ụna akụ na asịrị ya kụta asịrị ya na mma ya wasị na magwa bụ ebe Ogechi nọ kịta because I am Ogechi's keeper. As Ogechi's keeper, I have told you now where Ogechi is. So it shows you if Ogechi jeka go onye nwa ikpa because no Ogechi no onye nwa si etu akurie ka Methuselah. So jeka go na ikpa. I hope no one ife nkọwara amodun na me make sense. So it making sense. I don't. It making sense.